nnọọ n'oge ahụike yana nnọọ n'ọnwa Nọvemba, ọnwa eji ekụziri ndị mmadụ gbasara ụmụ kansa dị iche iche nke nwere. Otu n'ime kansa ahụ bụ nke a ga na-ekwu maka ya n'ụbọchị taa, nke bụ prostrate cancer. Ihe a bụ kansa gbasara sọ ụmụ nwoke. Ya mere ọ bụrụ na ị bụ nwoke na-ege ntị n'olu m kịta, maọbụkwa na ị bụ nwaanyị mana ịma nwoke ọbụla rugoro afọ 15, achọrọ m ka ị gbaa akpị m ebe a maka m ga-akụziri gị ihe gbasara prostrate cancer. Ọ bụrụ na ị bụ nwoke maọbụkwa na ịma nwoke rugoro afọ 15, ị na-anyụ mamịrị gị ahụ na-afụ gị ụfụ. Dịka ị na-anyụ ya, ọ na-afụ gị na-adịghị ka ọ na-acha gị ọkụ, maọbụkwa na ị na-anyụ mamịrị ọ dị agasịrịrị werere, ọgbatụ ọkwụsị, ọgbatụkwa ọkwụsị, ide anyụpụ ya ka ị kwesịrị isi anyụpụ mamịrị, maọbụkwanụ adị ime gị nke bụ semen n'olu bekee, ọbara na-apụta ya, maọbụkwa na ihe gị ke n'elu ma ị chọrọ ime ihe ọ na-afụ